who by the mercy of today's great feast sanctify your whole church in every people and nation. Pour out, we pray, the gift of the Holy Spirit across the face of the earth, and with the divine grace that was at work when the gospel was first proclaimed, fill now once more the hearts of believers. Site na di wenani Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile.
Yogawatanara Napupozi Mbupolo dia Sode Garande Galesha Our teacher came more. Our teacher came more. Vegetable. Our teacher the annual. Nila. Gobula vegetable beya. Ego chunu. Iba ewono kwesirime. Abu na mua de donu. Kuma alekwa. Tukuli Ubwa. Ọrụ nke ha pụtara ihe a ịkwa iko omume ruru enyi agụ ikwu iko ikpere arụsị ịgba nsị ibi iro esemokwu nkewa ire otu ntaji anya ịṅụbiga mmanya oke iri oke orire n'ịkpa dị egwu na ihe ndị ọzọ dị nsọ ana m adụ unu agaghị eketa alaeze Chineke mana mkpụrụ nke mmụọ bụ ịhụnanya ọṅụ udo ndidi obiọma na agụụ anụ ahụ n'obe ọ bụrụ na anyị na-adị ndụ nke mmụọ ka anyị na-emenụ omume site na nduzi nke mmụọ ka anyị ghara ịdị na-ebuli onwe anyị elu ka anyị ghara ịdị na-akpasu ibe anyị iwe ka anyị ghara inwe anya ụfụ na ekworo n'ebe mmadụ ebe anyị ogbo kosebrowa
N'uruchi nke ụbọchị ahụ bụ ụbọchị mbụ nke izu ụka, ndị na-eso ụzọ Jesu mechiri ụzọ n'ihi egwu ndị Juu. Jesu bịara kwụrụ n'etiti ha sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwuchara nke a, o ziri aka ya abụọ n'akụkụ ya. Nke a mere ndị na-eso ụzọ ya jiri ṅụrịa ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu sịrị ha ọzọ, "Udo dịrị unu. Dị ka Nna m siri zite m, otu a ka m si ezipụ unu." Mgbe o kwuchara nke a, o kusara ha ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Onye ọbụla unu gbaghara njọ ya, a ga-agbaghara ya. Onye ọbụla unu agbagharaghị njọ ya, agaghị agbaghara ya." Evangelum Domini.
Gezefa Ayo Otu Esi Efe Ọsọ Ekuzoro Ndekwe Eka Esi Ofe Mwafu Esi Oche Na Rute Nime Esi Oche. My dear brothers and sisters, I bring you greetings from the Bishop of the Diocese, Most Reverend Pauline Chukwuemeka Ezokafo. N'onye enyemaka ya Most Reverend General Benson Okoye, ndị ọ gụrụ nnukwu agụụ isonye n'emume a, mana ha enweghị ike ịnọ ebe a because of other engagements. Na-anụ ahụ ha anọghị ebe a, mana na mmụọ ha nọnyere anyị. Anyị ji aṅụrị wee na-eme emume nke ụbọchị tata, ụbọchị pụrụ iche. Ọ bụrụ na ụnụ fụrụ ihe mere mgbe a gụchara ihe ọgụgụ nke ịbụwa after the second reading, kama ikwebe aleluya ka anyị si ekwe ya ụbọchị ụka, onye ọbụla megịnị akwụrụ ọtọ ewee malite ihe anyị na-akpọ sequence ukwe ọma nwaba mbem ahụ eji eto mmụọ nsọ, mbem ahụ eji agbapụ mmụọ nsọ ka ọ bịa were ọnọdụ lụọ ọlụ dị iche iche n'etiti anyị. Seminarian kwere ya n'oyibo na Latin, mana e nwere ọtụtụ okwu gbara ọkpụrụkpụ nji n'aka na obi bara anyị ntị. Aha dị iche iche akpọrọ mmụọ nsọ na ihe dị iche iche ayọrọ ya. A sị ya bịa nna ndị ogbenye bịa nye anyị onyinye, kwuwe ụdị onyinye achọrọ ka onye anyị. Nna ndị ogbenye asị bịa nye anyị onyinye, asị ya bịa wetara anyị ego, asị ya wetara anyị akụ na ụba, mana agụbara onyinye dị iche iche. Onye ntasi obi bịa, ezumike na ike ọgwụgwụ ewepụ onyinye gị, nobody enweghị onye ga-akwụdo nwunu. Tụọ ya aha dị iche iche mgbe egbumọkụ dị, ndị nwa na-enye anyị ahụ odudo. Ana m ege ntị mgbe agụgidere ya hiti na-eme na anwụ na-acha, enwere ka anwụ si aga mgbe anwa olu ha mgbe e kwuru ya chikujie nwantịntị n'ebe nụwa chikujie, showing us the presence of that spirit ka ọ bịa nọnyere anyị cool all the atmosphere. Anyị na-ekele Chineke nna, na-ekele dị nwere anyị Jesu Kristi onye kwara anyị nkwa mgbe ọ na-arọgoro n'eluigwe, ụlọ ebezi n'akwa. Aga m ezitere ụnụ mmụọ nsọ onye ga-anọnyere ụnụ. Mmụọ nsọ agbadatago. Ekpere anyị na ajamasị n'ụwa bụ ka ya bụ mmụọ nsọ were ọnọdụ n'ime anyị n'ofu n'ofu, were ọnọdụ n'ezinụlọ anyị, tizee obi kpọrọ nkụ dị n'ime anyị, dị n'etiti anyị, site na Jesu Kristi onye nwe anyị. Anyị ma ihe anyị ji maka ya were gbakọ, ekwuru ya na mmalite ajamasị dị asọ. A lot of reasons. Nke mbụ bụ ịchụ aja ụbọchị Pentecost Sunday. Anyị ma ihe anyị ji maka ya achụ aja mas, inye Chukwu otuto na nsọpụrụ kasịnụ, inye ya ofufe, kpọrọ ya isi ala, yọọ ya mgbaghara maka njọ anyị, yọọ ya agbara dị iche iche dị anyị mkpa. Ihe ahụ the principal reason anyị ji wee nọrọ ebe a ịchụ aja masị n'ụwa. Anyị nọrọzie na ya ikene Chineke for his blessings to us as individuals, blessings to our communities, blessings to our church, to humanity, to the world in general. Ngọzi dị iche iche n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene ya maka ngọzi na onyinye nke ụlọ akwụkwọ anyị nọ na ya bụ Bubendorf Memorial Grammar School. Anyị na-ekene Chukwu maka ụlọ akwụkwọ. Anyị na-ekene ya maka ndị merụ ka ọ dị, ndị buru anyị ụzọ kaba ụka anụwa wee chee echiche na ọ dị mkpa inwe this type of institution ebe a ga na-azụlite ndị mmadụ. Ọ bụ ọsọsọ ịzụ ha ka ha gbara akwụkwọ, mana ịzụ ha ka ha eghe bụrụ mmadụ ndị ga-abụ ezigbo mmadụ in the society, bụrụ ụmụ nke Chukwu, bụrụkwazị ezigbo mmadụ n'ụka. So we thank the proprietors, the founders, and ndị ka nọ n'ịhazi ya bụ school o wee na-aga ruo n'ụbọchị nke tata. Anyị na-ekelezi ndị kpọrọ oku anyị ji were zaba, ndị old boys. Afọ m ebe unu chapụrụ n'uwe unu, ndị old boys. Ekelekwa m unu. Onye fụrụ ụlọ anya ga-ama ụlọ bụ ndị azụrụ azụ, ndị eji eme ọnụ. Ọ ga-adịrị unu mma n'afọ Jesu Kristi onye nwe anyị. Ka ha gọziri anyị okwu unu nwa, o wee nye ụmụaka anyị ndị na-eto eto ohere, the young ones, ndị ka na-agụ akwụkwọ na Bubendorf, irite ọtụtụ uru. Nke mbụ,
bụ anyị ga-anọ na masị n'ụwa weludo ndị amara mmadụ ebe a ike n'okwukwe over 160 candidates. Ọ dị abịa ike n'okwukwe ebe a. And ha bụ ụmụ akwụkwọ bibelgọ ọ bụghị ndị ahayatara ahayata. Ụmụ akwụkwọ na-agụ ebe n'ụwa unu lee anya ụfụ ha na yunifọm ha nke gosiri ụlọ ọnụọgụ ụmụ akwụkwọ n'ebe n'ụwa ọ kwabụdị ndị space of 2 years father think I'm right. Ndị a na-akwado ide ike n'okwukwe maka na agba na ewepụgo nke nsogbu bịa mee confirmation. So ndị akwụkwọ ndị kabatara abata ndị ọzọ asụgo ọtụtụ ndị na-ebe a ma ndị na-agba ọrụ n'azụ ụlọ dị iche iche. Anyị nwere a lot of reasons to thank God. N'ido ndị mmadụ ike n'okwukwe na tata anyị na-eri oriri nke mmụọ nsọ. Ọ dịkwa mkpa ka anyị chigharịa uche on the life in the spirit, life in the spirit, ourselves as individuals and as a community, ndị Bubendo, as a community of Ndadasin of Anambra State, ndị Nigeria. Anyị ma nke ọma that when the Holy Spirit came down on the apostles, mgbe mmụọ nsọ dakwasịrị ndị ụmụazụ na ndị kwere ekwe gbakọrọ ife Chineke, ihe dị iche bidoro mebe na ndụ ha. Anyị na-ayọ Chukwu ka oriri nke afọ ọnwa the Pentecost Sunday, the celebration anyị na-eme ebe n'ụwa, ka otu mmụọ nsọ a dakwasị anyị n'ofu ka anyị nwee ike ịbụ ndị ga-amalite mere ihe n'ụzọ pụrụ iche wee mara ezigbo onye azụrụ azụ. Anyị ma na mmụọ nsọ n'ụwa nke nọ na nzukọ na-enyere ndị mmadụ aka ịlụ ọtụtụ ọrụ dị mma. Kpatara ebe ọbụla ndị ụka gbakọrọ ihe mbụ anyị na-eme ahụ invoking the Holy Spirit. Anyị gbakọrọ anyị sị bịa mmụọ nsọ nọjuo n'obi ndị gwara because we believe na mmụọ nsọ ga-enyere anyị aka ime ọtụtụ ihe. Maka na Pọl dị asọ jiri ya n'ajụjụ sị ọ bụrụ na amaghị ụlọ ụlọ obibi nke mmụọ nsọ. We are temples of the Holy Spirit. We are temples of the Holy Spirit. And that Holy Spirit dwelling in us. Atụrụ anya na anyị ga-anabata ya kwe n'eji ya ntị. 1 Corinthians chapter 3 verse 16. John jụkwa ya 1 John chapter 3 verse 24. Anyị ga na-ege mmụọ nsọ awa ntị ka ọ na-agbaziri anyị na-enye anyị ndụmọdụ. Maka na ọ bụrụ na anyị emeghe etu a, ị mara na anyị nwere ike na-agha ike n'anwụ achieving nothing. Paul dị asọ gwara anyị in Romans chapter 8 14 to 17. For all who are led by the Spirit of God are sons of God. All who are led by the Spirit of God are sons of God. You did not receive the spirit of slavery to fall back into fear, but you have received the spirit of sonship. When we cry, Abba, Father, it is the Spirit Himself bearing witness. Mmụọ nsọ n'ime anyị na-agba akaebe. So onye ọbụla n'ime anyị ndị edogoro ike n'okwukwe n'ebe a, ndị emere confirmation, ndị okenye n'ebe a, na ndị a ga-eri ike n'okwukwe tata, anyị ga-anata n'ụzọ pụrụ iche mmụọ nsọ ọnụwa ga-eme ka anyị siwanye ike n'okwukwe anyị na ịhụnanya na nchekwube. Okwukwe, ịhụnanya na nchekwube. Ihe a bụ ihe ịtọ akwụkwọ nsọ gwara anyị na-anọ ọdụ n'ime mmadụ. Ihe ịtọ na-anọ ọdụ. Ya bụ bido na ndụ ụwa duru anyị duba na ndụ nke ọzọ. Romans chapter 8 from verse 15 to 16. Ihe ịtọ na-anọ ọdụ. Okwukwe, nchekwube na ịhụnanya. Ọ gbakwunyezi ọsị nke kacha n'ime ha ịtọ. Ịhụnanya kacha ha ncha. Mana ha ncha ga-ezu oke n'ime ndụ onye otu Kristi ọbụla. So as we pray, ka mmụọ nsọ dakwasị ụmụaka anyị ụmụnne anyị ndị a na-ege ike n'okwukwe. Ọ bụkwara anyị nnukwu oghere ndị emebugoro baptizim doo ike n'okwukwe ndị okenye ịkpọghalite mmụọ ọnụwa. Anyị jụọ onwe anyị ajụjụ, mmụọ nsọ anyị natara mgbe edoro ike n'okwukwe ọ nọzikwe n'ime anyị? Ọ nọzikwe n'ime anyị? Ka anyị na-ajụ ajụjụ a, e nwere ihe ga-enyere anyị aka ịma ma mmụọ ọka nọ n'ime anyị, mmụọ na-edu anyị. Agụrụ ya n'ihe ọgụgụ nke abụọ. Galatians chapter 5 from verse 16 to 25. If I say that I walk in the Spirit, lay works of the Spirit, always agba mmụọ nsọ, fruit of the Spirit. Ọ kpọrọ ha aha: love, joy, peace, patience, kindness, goodness, faithfulness, gentleness, self-control. Against such, these virtues, against them, there is no law. Enweghị iwu ga-egbochiri sị ahụkwana mmadụ n'anya. Enweghị iwu ga-egbochiri si ga-eji matakwana onwe gị. Enweghị iwu ga-egbochi esighị ekwukwe n'eziokwu. Enweghị iwu ga-egbochi iwu gị esighị zere njọ.
mee ihe dị mma. Ọ ihe ndị a iwe na ndowezi efu ihe ndị a n'ime ndowe is thank God the spirit of God is still leading me. Akụkụ nke ọzọ ihe ị ga-eji were nwa mgbe ifuru ụzọ. The opposite of ndị mmụọ nsọ na-edu ndị na-ebi ndụ n'anụ ahụ. Ọ kpọrọ ha aha. The works of the flesh are plain: immorality, impurity, licentiousness, idolatry, sorcery, enmity, strife, jealousy, anger, selfishness, dissension, mmụọ ịkpa oke, party spirit, envy, drunkenness, and so on and so forth. These vices ọdịna ndụ anyị ịmarakwa na anyị na-achụpụ mmụọ nsọ na n'ime anyị. So tata gbọrọ anyị ohere inyocha onwe anyị mara nke anyị kwuru ya. Abụrụ ndị mmụọ nsọ nke Chukwu na-edu, anyị ga-adị ndụ n'ụwa dị ndụ a n'eluigwe n'ihu nke Chukwu. Ka nke a mezuoro anyị site na Jesu Kristo onye nwe anyị. Once more, appreciating those that took the initiative to honor Senator Dr. Sir Victor Ume. The old boys na-ekelekwa m unu, na-ekelekwa unu ọzọ, na-ekelekwa unu ọzọ for taking this initiative. Na-ekele the management, na-ekele the management. Ndị olu ji were na-arụ ọrụ. Ihe a olu haziri n'ụbọchị nke taata gosiri na ndị old boys bido na Chief Sir Diobi Ugonaba eze afọ juru onye isi. O gosiri na ụlọ na-anụ okwu nke Chukwu na-aghọta ihe ndekuru n'akwụkwọ nsọ. Maka ihe a unu mere taata, Peter dị asị edego ya ere n'oge gara aga, 1 Peter chapter 2 verse 17. Dị na aga na-eme ụdị ihe dị etu a. Nke a unu na-eme taata. Na ihe Peter dị asọ kwuru ebe ahụ, ọ sị, honor all men, love the brotherhood, fear God, honor the king. Today, the brotherhood jikọrọ ọrụ na Chief Sir Dr. Victor Ume ka ụlọ na-eme ka ọ pụtawanye ihe gaa beyond just na-esekuleti n'etiti ụlọ. Kpọọ ụwa niile ndị enyi ụlọ n'ikwu na ibe to come and celebrate with one of you and to celebrate with you. So in celebrating, you are fulfilling ihe onye amụma deburu n'akwụkwọ agba ochie Psalm 133 verse 1. How good and delightful it is to live together in harmony as brothers. Ha na-asị mee ka o si dị mma dị ụtọ bụ mmekọ nke ụmụnne mgbe ụmụnne dị n'udo. Ọ bụrụ na ụnụ na Chief Sir Dr. Victor Ume dị emekọta ọfụma, ọ bụrụ na omume ya adịghị ụnụ mma, eji m n'aka ụlọ agaghị ahaziri ụdị ihe a. Ọ darakwa ọfụma na platfọm Chief Sir Dr. Victor Ume ji were jere Senate. Ama m ndị apụga nwere moto ha, ndị apụga ka ihe na moto ụlọ. Onye mere gịnị?